Tata bụ Saturday. Tata bụkwazi Nkwọ. Anyị jekana ndị jere afịa Nkwọ na unu na-akwadozi ịnata. Anyị jikwazi aka na nwere ihe unu zụrụ n'ahịa taa unu zụrụ ọfụma na onye ọbụla gbalụ zamzam. Ana m anabata unu na Igbo bụ Igbo nke na-abịara gị kwa Satọde ọbụla na Amokwe Tv. Onye na n'onu ya bụ nwada Fọchidera Ujunwa. Anyị na-asị ụbọchị taa wetara anyị ngọzi, ụbọchị taa wetara anyị udo. Agwa m unu na abụ m onye Igbo, abụ m ezigbo ada Igbo. Ada Igbo ji eme ọnụ nwa ụdị. Ọ na-abụ m tụba onwe m afọ dịka enwe. Ọ na-abụ nlechaba ọ dịka enwe ihe ọzọ, mana enwe ihe kara m obi m ji elecha bụ na abụ m nwa Igbo amụsiri ike. Abụ m nwa Igbo kajara akaja. Kekunu me ka m nwere ọmarịcha egwu a wee nabata gị na Igbo bụ Igbo nke ụbọchị taa. Ọ dị be ndị dịlị fa, ọ dị be anyị dịlị anyị, maka na anyị na-aba n'ọba egwu. O nwanne ana m aba n'ọba egwu. O nwanne ana m aba n'ọba egwu. N'ọba egwu. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo afọ mụrụ m, Igbo njeko, Igbo nje agala. Ihe anyị ga-ewetara unu tata bụ ihe ndị Igbo kpọrọ ọmụgwọ. Isiokwu anyị tata bụ ọmụgwọ. Anyị ga-ekwu maka ọmụgwọ a ọfụma. Oge a bụkwazi oge mụ na unu ga-eji wee kparịkọta ụka mana n'ụka o si ara ebe dị iche iche. N'ịga n'iru n'ụbọchị taa, ị na-abata ị na-agwa m ebe isi sonyelu m maka na nke taa ga-adị kpọkpọ, nke taa ga-adị egwu. Nke taa daalụ Chidera, daalụ ezigbo mmadụ Igwe Chidera. Ana m asụ Igbo, sụsie Igbo ike maka na mbụ m nwa Igbo amụsiri ike. Ka anyị wepụ ya ọsọ, agwa m unu n'isiokwu anyị ga-ewetara unu tata bụ ihe akpọrọ ọmụgwọ. Ndị dị iche iche, obodo dị iche iche na-enegasị ọmụgwọ. Enwekwasịrị afa dị iche iche iji malịa, mana ife eji malịa n'ala Igbo bụ ọmụgwọ. Ọsọkwa ya bụrụ na ị nọ na mba ofesi, ihe a na-akpọ ya bụ ọmụgwọ n'ala Igbo. Ọmụgwọ ife anyị na-akpọ ya n'ala Igbo. Gịnị bụ ọmụgwọ? M ga-aga n'iru taa kọpụtala unu ihe bụ ọmụgwọ, ka esi ene ọmụgwọ n'ala Igbo. M ga-agakwa n'ilu ịkụziri unu ife kpatalụ eji eme ọmụgwọ, gwakwa unu uru dị n'ile ọmụgwọ. Nya bụ agakwa n'ebe ọbụla bụrụ oche gị bịa n'ere akwụkwọ ọnụrụ kala ibia, imetụ m aka na share button etosalụ m ozi a, ọ ga-aga mba niile maka na nwaada Igbo nọ n'ọgbọ. Ngwa ka m bụrụ egwu m. Gịnị bụ ọmụgwọ? Ndị be anyị, gịnị bụ ọmụgwọ? Ọ bụrụ na enwe onye mịa ya gwa anyị. Ọ bụrụ na enwe onye mịa ka m gaa n'iru kọwalụ unu ife bụ ọmụgwọ. Ọmụgwọ bụ oge eji eleta nwaanyị ma ọ mụsịa nwa. Enete nwaanyị netekwazịa nwa ya. Asị m gịnị? Oge eji eneta nwaanyị anya ma ọ mụsịa nwa, netekwazịa nwa ya anya. O wee pụta na nwaanyị dị ime adaghị ene ọmụgwọ. Ọ ma nwaanyị mụọ nwa, wee bidozie newe ya ọmụgwọ. Enwe ihe ịmụta maka na anyị arapụchago omenala na-emezi omenelu. Ọ na-abụzi nwaanyị dị ime, nne ya eburu oche bịa nọdụ ya nso. Asịkwa m nne gị abịa na ma ị dị ime, ọ bịa ọ na. Mana oge nne gị kwesịrị iji bịa nne ọmụgwọ, adịghị enenu nwaanyị dị ime ọmụgwọ na nwaanyị mụrụ nwa. Nwaanyị enwere ike inedo anya ma ọ dị ime bụ nwaanyị bụ ọ dị ime ọ na-enwecha ihe dị aṅa na-eme ya. Nke ndị oyibo na-akpọcha
nwaanyị na-enwe preeclampsia, nwaanyị na-eme mmago nwochalụfu ife ọ ga-abụ na-aya nwaanyị ma ọ dị ime asị ka nne ya nọdụ ya nso maka na ịma na ihe gbasara nne na nwa erika. Ka anyị gbapụ ọsọ, kedu oge eji ene ọmụgwọ? Oge eji ene ọmụgwọ bụ ma nwaanyị mụsịa nwa. Inwe ajụjụ enwe na-edelu m ya na aga m na-azakwa gị. Oge eji ene ọmụgwọ bụ ma nwaanyị mụsịa nwa. Ya nwaanyị mụsara na nwa, mgbe anwụ ekupụtara nwa ọmụgwọ ebidogokwa. Ọsọkwa ya bụrụ na ọ mụrụ o si n'ike ya wee mụọ ya bụ nwa. Ọsọkwa ya bụrụ na ekupụtara nwa si n'afọ agbawala afọ kupụta nwa, ife ọ mụrụ bụ nwa. Oge ahụ nke eji agụrụ ọga. Nwaanyị mụọ nwoke ọ mụọ nwaanyị nwa, egwu izizi ya agụrụ di ya bụ ife ọmụlụ bụ nwa, ife ọmụlụ bụ nwa, ife ọmụlụ bụ nwa, ife ọmụlụ bụ nwa. Ọmụ nwoke na ọ bụ nwa, ọmụ nwaanyị na ọ bụ nwa. Ọga anyị chenjie naira n'ebe ọmụgwọ, ife ọmụlụ bụ nwa. Ọga anyị chenjie naira n'ebe ọmụgwọ, ife ọmụlụ bụ nwa. Hey, nwekwa ndị Igbo nọ n'ụlọ, unu na-anụkwa ka onu m na-ebecha? Unu na-anụkwa ya? Maka na abụ m nwa Igbo. Ọ ga-ewe bidozie wee kpọọ nne nwunye ya si ya nwaanyị bịakwa na nwa ga-amụgokwa nwa ebe anwa ọbụgo ewe malite. Kedụzi ajụjụ ọzọ wee bụrụ kedu onye na-ene ọmụgwọ? Ebe a ka isiokwu nke taa dịka ọ nọ wee gbagide. Onye ka ọ dịrị ịbịa ọmụgwọ? Onye ka ọ dịrị ine nwaanyị mụrụ nwa ọmụgwọ? Ọ bụrụ na ị maalụ ya bụ ọsịsa, ideela anyị, mana ọ bụrụ na ị maghị ya ka m gaa n'iru, maka na ọ gbalụ nkịtị kwere ekwe. Ka ọ bụ na m kwuru ikwetarụ m. Kedu onye na-abịa ọmụgwọ ma nwaanyị mụsịa nwa? Onye na-agwa anyị ngwa ka ngwa gị na ama m na ịmara ya. Onye na-abịa ọmụgwọ na nwaanyị mụsịa nwa bụ nne nwaanyị, nne nwunye nwoke, nne nke nwaanyị anwụbụlụ nwa n'afọ ime mụọ ya. Onye nwa bụ onye na-abịa ọmụgwọ. Ọ bịasịzịa wee naba nne nke nwoke ewee bịa ọmụgwọ. Ọ bụrụ na nwaanyị mụrụ nwa na mami ya anọghọzi, enwere ike nwanne mami ya abịa n'otu. Ọ bụrụzikwa na enweghị onye ga-abịa ọmụgwọ si n'aka nke nwaanyị, oge anwa ka ị ga-asịwazi aka nne di gị bịa ọmụgwọ. Oge anwa ka nne di gị ga-abịa ọmụgwọ. A sịrịkwa m na nne di ada abịara ọmụgwọ, sikwa nke nsị. Onye ga-abịa ọmụgwọ bụ nne nwaanyị. Nya nwa nwa etu a m nọ na, onye ga-abịalụ m ọmụgwọ bụ nne m Ngozi. Ọ bụrụ na nne m abịaghọzi, na nne m anọghọzi, ebe m chọbazi onye ọzọ ga-abịalụ m ọmụgwọ. Ụmụ nwanne mama m ewee bịalụ m ọmụgwọ. Ọ bụrụ na ụmụnne mama m abịanwugholu m ọmụgwọ, na enwe ka ife si wee dị, asị m nne di m bịawa ọmụgwọ, mana ọfa bịachasịzi ya na nne di m ewee kwakọrọ bịa inekwe m nwa ọmụgwọ. Na ha anụ ihe m na-ekwu, maka na ọ na-ese okwu. Nwaanyị ewesị nne di ewepụtasị n'ọnwụ ya, nwa m ji wee zụchasịa gị n'akwụkwọ, nwa m ji wee goolu gị nke a, goolu unu nke a, enwere ụgwọ o ji ndị be unu kwọpụchasịrị ụgwọ isi gị ma kwụọ ma nke a, kwụọ ma nta, kwụọ ma imo. Ewee kwụchazie ya, iwee bịazie na-asị na nne gị ga-abịakwa ọmụgwọ. Na mba na asatụ na nya educhagokwa gị ụlọ niile na onye nwa ga-abịa ọmụgwọ. Ọbịa nya bụ ọmụgwọ ọtụtụ oge ha bịa ha ma enwe ihe ndị oyibo na-akpọ bonding. Ịmago ihe ahụ dịkotelu nne na nwa ọma ndị chia, maka na nke bụ eziokwu bụ na ọ bụ onye nwa mụrụ gị, mana ọkwa nne ka ọ bụ. Nne bụ nne. Kedu ozi ihe a na-eme ma abịa ọmụgwọ? Ebe anwa ka ọlụ dị. Ma abịa ọmụgwọ,
abịa ọmụgwọ ka ọlụ na-adị nụnụ maka na onye bịala ọmụgwọ bịadoro ịta afụfụ ka ọ na-atakwa maka na ịbịa ọmụgwọ echum ụra ị ga na-amụ anya abalị maka na nwatakịrị o tetekwara ana ọṅụ ala ekulukunye nwaanyị bịara ọmụgwọ ihe ya na-ajitezikwa okulu gbago okulu gbada onye mụrụ nwa na-ebe akwa anada kape ndị na-ala ejebe ọlụ anada agụrụ egwu nke agbago agụrụ egwu nke agbada afụfụ ka a na-abịakwa n'ọmụgwọ mana maka na ifi nwa etinyeli obi aṅụrị ọ na-aga nwaanyị na-abịa ọmụgwọ bụ ọbịa ọmụgwọ mmiri ọkụ ma nke a ga-esi esi ma nke a ga-asa asa ma nke a ga-asụ asụ ọkwa nwaanyị ahụ bịala ọmụgwọ ọkwa oke na ọrụ dịrị ya maka na ọ bịara ọmụgwọ ọ ga-afụ na ọ salụ nwa ya arụ bịa sịa ya mmiri ọkụ n'ebe dịgasị aṅa ọ sacha nwaanyị mụrụ nwa ahụ o wee je saba nwa ya asacha wee nye nri nya ọkwa ọlụ ka nwaanyị anwa na-abịa mana maka na ifi n'ọnwa ifeso nwa o jiri obi aṅụrị na-eme enwe egwu mma m na-adị agụwa bịasị ihe nwa na-eme m ya na-enwe m ewo ụbọchị tata eji m egwu bịa ife nwa na-eme m ya na-ebe m ife nwa na-eme m ọ na-eme m atịtị nya ọ ga-eme gị akwa ga-adịdete akwa nya atịtị ọ ga-eme gị atịtị akwa o nwekwazịrị ihe ọ na-eme ọ na-enyekwa ukwu George amakwa m na ndị Igbo anọkwa ya unu anọkwa ya nwaanyị ewee tasịa afụfụ a niile mana maka na nwa ife gbasalụ nwa na-enye obi aṅụrị ife gbasalụ nwa na-eme onye anwa otinye mmụọ ya niile maka na nwa nya asị gị nwa onye a pụtabakwa ebe ahụ asịzịa ọnwa one ka a na-anọ ya bụ ọmụgwọ nwe ndị na-anọ ọnwa na-atọ nwe ndị na-anọ ọnwa isii ndị na-anọ ọnwa na-atọ nwere ike ọ bụ na onye ahụ na-alụ ọlụ bekee enye ya ọnwa atọ ọnọ onye bụ ọmụgwọ wee nweta onwe ya maka na nwaanyị mụrụ nwa n'ife pụrụ ya n'arụ tupu o bidokwa gaba ọlụ tupu o bidokwa gaba afịa ọ bụ na ọ na-azụ afịa ọ bụkwa nna onye na-enwe ihe ọ na-eme ọ nọrọ ọmụgwọ o nwetachasị onwe ya o wee pụbazi ya nwekwa ndị na-anọ naanị otu ọnwa maka na ndị nnefa na-alụ ọlụ bụ na nne gị na-alụ ezigbo ọlụ ife anyị enye ya bụ otu ọnwa nwezi ka ọ ya esi wee mee ka tabụzụ na ya na ndị ya na-arụ ọrụ maka ha si wee nwee nghọta nweke nye ọnwa na-abụ ọ wee bịa na ọlụ gị ọmụgwọ wee bịa nyelụ gị aka sie elu gị ezigbo nri sie elu gị ji mmiri ọkụ kedu nri a na-eligasịzi ma anọ ọnya bụ ọmụgwọ nya bụ ihe ọzọ ga-etinye ụkwụ ọnụ ya nri a na-eli ma anọ ọmụgwọ onwe ka ngasị na ọka obodo si eme onwe ike ọ bụrụ na ihe anyị na nwaanyị ji ene ọmụgwọ abụrụ ihe ndị ọzọ ji ene ọmụgwọ maka na ama m na ndị Nsụka ifefa ji ene ọmụgwọ bụ ofe nwere ofe ha na-akpọ ofe ohweyi ofe ọgbọnọ onye ka fanwa ji ene ọmụgwọ mana ndị saịdị anyị ndị akụkụ anyị nya ndị be anyị ndị Ọnịcha ndị Enugu enwe ka fa si ene ọmụgwọ nke fa na-eji mmiri ọkụ ihe a na-akpọ ofe nsala ebe a ka ofe nsala ji wee batawa ọ na-eji mmiri ọkụ nwaanyị mụsịa nwa esi ji mmiri ọkụ tinye ụzịza tinye ụda nwaanyị a na-aṅụ na-edezigasị ya arụ ọṅụọ ya aṅụ ejiri ya n'onu asụọla ya nne ji sụpụrụ ya nne ji na-apụ ezigbo ọkụ nne ya ọ na-abụ ndị ebe na-eme ọmụgwọ ọ dị m ka ọma na-asị na ọtụmadụ ebe esiri ji anwa azụ na-adị na ya na okporoko a na-eji okporoko esichasị okporoko odede ejiri ya na-ene nwaanyị ọmụgwọ esichasịala ya nri dị aṅa ọ na-eli
olicha mmiri ara asị pum, nwatakịrị a na-aṅụ ahụ a na-adị ha mma. Fụ nwaanyị nọ n'ọmụgwọ onye a nwe ka o si adị, ọ na-adị nnọọ ka nwaanyị, ọ na-adị nwe ka o si adị. Ịfụnụ nwaanyị n'ọmụgwọ ị ga-amanụ ebe niile adọnyesịa. Nwaanyị pụta, ọ bụrụ na ọ na-ejibu oji, nwaanyị pụta ọ bụrụ sọ mma, ọ dọnyesịa ukwu ebe niile, na-elipụta arụ n'ọmụgwọ ka ọ nọ. A na-eji nwe ndị bụ eteta ụra n'ụtụtụ asị sie mmiri ọkụ, asị esi mmiri ọkụ awanye ji na azụ ọkpọ anụ amacha afịa. Nwe ndị na-eji azụ ndụ dị mma, azụ ndụ ahụ nke a gụtara na mmiri, nke a na-atụ aka egbuo ejiri asichesie ji, a na-elipụta. Ịbịakwara n'ebe a mụrụ nwa ọhụụ, ihe izizi a ga-enye gị, enye gị nke ndị oyibo nzu ndị oyibo, ete ya ama na ịbịala iko nwa, wee bido zizie si gị na anyị nwekwa ji mmiri ọkụ. Ndị ana m ajụrụ ji mmiri ọkụ ọmụgwọ, ana m ajụrụ ya na ya bụ ife na ọ na-atọwa ntị. Iri gị a mụ na eribịa ka ahụcha ebe a mụrụ nwa. Ọ bụrụkwa nke ndị agba ọhụụ na achọrọ m ibu na m ga na-aṅụkwa Lipton. Ihe m na-ekwu bụ ebe nwaanyị na-eme ihe Igbo ọfụma, ebe ọ mụrụ nwa, ebe a na-ene ọmụgwọ. Mgbe gboo a sị na nwaanyị na-eche ọmụgwọ tupu ọ pụwa na-enwe ihe a na-akpọ ịzụ ahịa ọmụgwọ. Amaghị m na-eme, anọ m na-enwe ihe a na-akpọ ịzụ ahịa ọmụgwọ. Onye ahụ eyiri peti ya na di ya aga zụọ ahịa ọmụgwọ, ọ pụọ ahịa tupu o bidozie gazie kụrụ nwa ya pụọ afịa. Ma na ya bụ ife ọkada bụ na onwe onye maka ya ọ kọwala anyị. Ewe m bịa n'okwu ihe eji edo ụlọ. Nwaanyị bịala ọmụgwọ, nne nwunye gị bịa si ọmụgwọ naba, gịnị ka eji edo ya ụlọ? Ụfọdụ mgbe ọ bụrụ maka ihe a ga-eji wee du nwaanyị ọmụgwọ, na-eselu di na nwunye mụrụ nwa okwu. Ọ bụrụ ya nwa na-eselu nne di na nwunye nwa ya okwu. Ife dị si na mama bịa ọmụgwọ bụ ka ya wee duo nne gị ụlọ, bunyesi. Ọ bụrụ nne gị ka a na-ebunyesi ihe nwa niile eji ene ọmụgwọ. Biko onweghị ebe edelu na ị ga-eji neta ihe dota wee na ma ị na-abịa ọmụgwọ. Maka na nwaanyị na-abịa kene ọmụgwọ abịa ya na-akwado bụrụ mmanụ, weta ụtazi, weta ọtanjele a ga-ete nwatakịrị, weta kedu ma ọgbọnọ ma egusi ma azụ ma ji. Ọ ga-ebunu ngwongwo ya tinyesie ụmụ ife dị aṅa n'akpa, chisi ya na nkata wee bụrụ bịa ọmụgwọ. Adịghị agbakwa aka abịa ọmụgwọ sịkwana na m agwarọ ya. Ọ bụrụchazie ihe ndị a niile wee bịa ọmụgwọ, n'ebe na ọmụgwọ ma ji onwekwa ma rice, onwekwa ma efi, ọ bụrụ bịa kwakara akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ọ nabazikwa ọmụgwọ, akwali ya ngwe o ji ana ọmụgwọ. Ihe o ji ana ọmụgwọ gụnyelu nnu. Nwaanyị jere ọmụgwọ na-eke nnu ma ọ nata. Nwe ndị na-eke ncha, oge gboo aka ncha, inwe aka ncha. Nwaanyị na-egozi nwere nke a na-akpọ Joy Lux, ncha dị n'ahịa kịta ọma nchọ. Ịchọọ ncha golu katọn, ịnata nwaanyị pụta nne nọzikwa ya na anarakwa m ya na nwa m mụrụ nwa. Nwa obi aṅụrị ọ na-enye ndị nne, ọ na-emekwazi ka ndụ ha too ogologo. Fee welu ncha enenekwa ncha, si ncha sikwa ebe na osi ọmụgwọ. Maka na aka mma na o nwere ụfọdụ oge anyị na obodo edewelu mma m ncha dewelu unu na enwere na ejere ọmụgwọ. Ejere ọmụgwọ ewo kene dịrị Chukwu, iwelu ihe nye owelu ncha nye gị, nwaanyị daalụ nekwa nke a. Ọ bụrụkwa iwu na ọ ya enye, mana ọ bụrụ na ọ nwe onye nwaanyị soro ịbịa mebe ife a na-eme. Nwaanyị bịasazi ọmụgwọ na-ana, nwoke abịala ọmụgwọ onwe efi, onye nne nwunye ya na echumụra ka ọ bịalụ dezigasị ụlọ. Mgbe ọ na-edozi ụlọ, mgbe ọ bịara ọmụgwọ, ọ na-eko nwa. Nne biko jide kenere m nwa ka nje bịa, o debelu mami ya nwa ya ọ pụọ. Ọtụtụ mgbe ndị nọ mba ofesi adịghị afọdụ ma nwunye ha ma ọ mụọ nwa n'ọkwa nwaanyị gbago ọgbatuo.
ya na ndị mama ha ketekwara oke n'ọrụ dịrị ha n'ine ọmụgwọ, ketekwazi oke n'uru dịkwaziri ha na ha bịacha ọmụgwọ, maka nwaanyị bịacha ọmụgwọ na-abịa ana ọsị ọ bụghị ma nwa onye ga-enye m, ọgụlụ ya na-ana, ọ bụghị ma nwa onye ga-enye m, ịchafụ isi onye ga-enye m, akpụkpọ ụkwụ onye ga-enye m, ntọrịka onye ga-enye m. Ọ na-agụsị ihe onye ga-enye m, ịmaga ọpụta ọ na-agụ, a na-agụli egwu, ọ na-ete. Ya na nwaanyị bịa somgo na-ana, igolia ntọrịka okene gị, igolia kedu ifo, igolia akpụkpọ ụkwụ, igolia ịchafụ isi, onwe obi aṅụrị na-ana na egolia ihe dị aṅa dị aṅa. Ya bụ na o nweghị ihe a sị n'ọya ka a eji edu nwaanyị bịara ọmụgwọ ụlọ, ka akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya, ka m kwukwa ya ọzọ, ka akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ọ na di gị nwere ego igo ihe niile dị n'ụwa eji edu nne gị ụlọ, ya gobia, ya gote ya na enwere ihe na-eme, ya gocha ya nye mama gị, enwere ihe inyelu nne gị karịa ya. Ọkụnụ na ihe m na-ekwu ka ị gbapụ ya ọsọ. Ụmụ nwoke abịa m na ebe unu nọ, ụmụ nwoke ọ na-abụ nwaanyị mụọ nwa di ya ịgbachacha otufuo nọmba ya, gbasoro ozo ịchafụ isi ya, na nwaanyị na-enye nwa ara, nwoke na ọsọ a na-eme. Ụfọdụ ụmụ nwoke na-afụzụzi ya na oge a na-eme ọmụgwọ bụ oge dịrị ha iji na-agba n'ezi. Ọ bụrụ oge ị ga-eji na-agba n'ezi, maka na alụ nwunye gị ghere oghe, maka ime ejecha pụta isukwunye nwaanyị ihe ịsụta n'iro, ihe ịsụta n'ezi. Mana n'ihe m na-ekwu, nwaanyị nọ n'ọmụgwọ, o nwere ndị ihe na-apụta ha na-alụ na-anọ otu izuụka na abụmọ izuụka atọ, nwere ike ịhapụ nwunye metụ otu ọnwa na-abụ, ị ga-edi nwe ya, na-ewe bidokwe na-achịta azụ biwekwe ka unu si ebi, na ọ bụrụ ọzọ iwe gbagoro n'elu ukwu obu aja enye efe were ọsọ nya nwaanyị oyi anọchadụ nwaanyị si na nwaanyị ya anọcha ọmụgwọ ma ọnwa isii nwunye gị afọ ha ọgọ emetụghị aka. Nke ahụ eso okwe, biko na ị ga-enye ya ohere ka nwa aka junatatu, ka ahụ ya nachitatatu azụ tupu ibidokwa na n'ihe m na-ekwu. Kedu uru dị na ịnọ ọmụgwọ? Uru dị n'ịnọ ọmụgwọ riri nne. Ọ ga-enye aka, nke mbụ ọ ga-enyelu nwaanyị aka. Nke mbụ bụ na ihe a bụ oge eji enyelu nwata nwaanyị aka, oge eji enyelu nwata nwaanyị aka, si ya nne zuo ike, rarụba ụra, ka junetebe, ka nyelu gị aka nedo nwa, ka nyelu gị aka dezinetu ụlọ, ka nyelu gị aka satụ akwa, ka nyelu gị aka site nne. Ọ na-enyelu ụmụ nwaanyị aka. Uru dị na ya karịrị aghọm dị na ya. Nji m n'aka na enwe ihe mmụta taa. Aghọm dị na ya bụ na ọtụtụ ndị nwunye, ọtụtụ ndị mma, ndị agba ọhụrụ na-abụzi ha jee ha ga nalụ nwa ha nwaanyị di ha. Ọ bụrụ na isi eme ụdị a, yopụ aka enwe n'ofe tupu ọghọ aka mmadụ, nọọ ihe ọjọọ, agwa ọjọọ. Mahụ m ka ị ga-esi wee bịa ọmụgwọ nwa gị, hapụzi ihe asị gị bịa mee, ịgbara ọtọ na-emeghalị agaghalịsị, gbara ọtọ na-emecha ihe dị aṅa. Ụmụ nwoke ọ bụrụ na ụmụ nwoke ndị na-enweghị ụbụrụ, ndị bụ ụbụrụ ọkụkọ bụ ihe eji wee kpụọ ha nwere ike ha hapụzi ihe a na-akọkọba ihe ọzọ. Na Chineke ekwekwana ka ọjọọ anyị ụtọ, ọ bụrụ ihe eji malụ ndị Igbo. Ọ bụrụ na iso na ndị na-eme ihe dị ụta, ịkwụsịnata ya, wepụ aka gị na ajọ ihe, wepụ aka n'ụbọ gị butelu gị ọnya. Sị ka ụbọchị taa,
nkwọta kwọtala anyị ife ọma. A sị na ndị ka nọ ebe fa na-alụ ọrụ mgbe unu ga-ana ọfụma. Na-asịkwazi ndị nọ n'ahịa, nwa mgbe emegbune nwa mmadụ ma nwa mmadụ emegbune nwa mmụọ. Ka ọ bụ na ị na-emebe ihe dị mma mesibie ike. Ka ọ bụ na ị na-eme bife dị mma mesibie ike. Anyị wee na-ekene ndị na-enyere ụmụaka wee chịkọba Igbo bụ Igbo nke ụbọchị tata. Ihe anyị kụziri unu bụ ọmụgwọ, ka esi abịa ọmụgwọ, uru dị n'ọmụgwọ na aghọm dị n'ọmụgwọ. Eji m n'aka na-enwe ihe mmụta. Bụ na enwe ihe mmụta, biko metụrụ m aka na share button na zisaziala anyị ozi a. Ka bụ onye nke gị Ọfọchidera Ujunwa. N'afa onye isi ụlọọrụ anyị bụ onye Hilary Chukwuebuka na onye nyere m aka wee chịkọba agba nke a bụ Isaac Emmanuel. Ka m na-asị gị daalụ maka isonye m. Sonyekwa m oge ọzọ.